Igbo dị mma, ekenekwa m unu ọzọ. Ndị Chukwu gọziri agọzi, ekenekwa m unu ọzọ e. Ama m na unu na-eme ọfụma, ekenekwa m unu ọzọ. Igbo ndị ọma, ndewonu. Ekenekwa m unu ọzọ. Kee ka unu mee? Ama m na unu na-enweta onwe unu. Ama m na unu na-enwe aṅụrị. Unu jekwara ụka tata? Ama m na unu je jee kelee Olisa bi n'igwe, onye nyere anyị ndụ na arụ isi ike, onye na-echebe anyị ọpụpụ anyị na mbata anyị. Ama m na unu je jee kelee ya. Unu na-enwekwa aṅụrị ebe unu nọ ugbu a? Ịma na taa bụ ụbọchị ụka, ụbọchị a na-eji ezu ike, n'ihi na anyị ga-ejegide ọrụ site n'ụbọchị Mọnde ruo n'ụbọchị Fraịde. Enwekwa ndị na-arụnụ site n'ụbọchị Mọnde ruo n'ụbọchị Satọde. Ma taa bụ ụbọchị ụka ka anyị na-eji ezu ike, ka anyị na-eji enwe aṅụrị. Igbo ndị ọma nwe m. Nke a ka m sị ka m wetara unu na Igbo Ndị Ọma TV. Ọ bụrụ na ihe m mee masịrị unu, ọ bụrụ na unu nwee mmasị n'ihe m na-eme, pịakwanụ subscribe button ka ọ dịkwanụ mgbe ọzọ. Ekenekwa m unu.